Adigwe no. Adigwe no. Ije ojo. Adigwe no. A good mama. No, welcome. Anyị na-ekene Chineke. Chineke kere ihe niile. Chineke mere amụọ mmadụ. Chineke mere mmadụ dị ebe niile nke ọ ga-eje. Were ụbọchị ọna ịnata na nke Chineke. Anyị fụsisi ya bido n'ụdị udo. Ọ nwaanyị udo. Ada Igwe Osimiri. Mmadụ niile maara. Royal family. Ụmụ Igwe buru ibu. Anyị na-ekene Chineke. Ma ndị nke ọgọ nke anyị wetara. Ha nchadụ ka ọ bụrụ one family. Anyị na-ejiri ya ekwu okwu na-anọkọta ọhụụ ma na-erikọta ihe. Anyị na-ekele Chineke wee na-asị mama anyị ma na ọ nọ n'aka n'ike Chineke mgbe ọbụla gị na-ekwu okwu ọgwụ ka Baịbụl ka ọ ga na-ekwu n'ogidekwe. Anyị na-asị ka Chineke ka ọ nọ n'aka nri Chineke ka Chineke nabata ka ọ nọ n'uche ezi ya n'aha Jizọs Kraịst. Adigwe Osimiri. Mama Lisik Mama Mo. Yes, so a big sister, big Madam sister. Bella. Big auntie, big auntie, big auntie. No, welcome. Swear.